Kpakpando TV kun na-ekiri ugbu a. Abụ m Tobechukwu. Tata anyị nọ n'obodo Enugu South dị n'Enugu State. Anyị bịa ka anyị mata ihe mere na ndị na-achị anyị bụ ndị Igbo anaghị ajụ ese nwanne ha nwoke bụ Nnamdi Kanu, maka na kemgbe agbachara egwu eke n'obodo Abia State anyị amarozi ebe Nnamdi Kanu nọ. Taa anyị bịa ka anyị mata ka anyị jụọ ndị mmadụ ihe mere o ji dị ha ka na ndị Igbo anaghị ajụ ese Nnamdi Kanu. Ugbu a ka anyị banyezie n'ime obodo je mata ihe mere ndị ndu anyị na-ajụ ya ajụ ese Nnamdi Kanu. Ka anyị gaa. Dịka ihe sada ugbu a banyere ihe mere na ndị na-achị ndị Igbo anaghị ajụ ese Nnamdi Kanu kemgbe agbachara egwu eke na bịa. Onye isi biko ka anyị mata afa gị. Onye isi anyị ekene gị. Biko anyị chọrọ ịmata ihe ọ dị gị ka ọ ya mere na ndị ndu ndị Igbo anaghị ajụ ese nwanne ha nwoke bụ Nnamdi Kanu. Ọnọdụ ajụkwa m ụwa ya na ndị Igbo bụ ndị Chineke gọziri agọzi na-afụkwa n'onwe ha n'ahịa. Ihe dị ka odogwu a nwoke a siri ike bụ Nnamdi Kanu kwuchi ka ndị na-ajụ ase kwuchi ka wasị nkịta dat ọ na-ebodo obodo ihe efirikwe asọ ya nwafọ Igbo bụ ya nwafọ Igbo Biafra o kwesịrị ka ajụ ase ndị na-achị anyị kwesịrị iji ase onye ha bụghị obere mmadụ ihe ọ na-adọkwa mgbe ekwuchi ka ọzọ eru afọ 30 na 30 ugbu a ekwesịrị ka anyị were onwe nọ na nke anyị na-achịkwa iri afọ 6 na 8 ugbu a enweghị n'iti na-eme emerewere isi so ọ dọkwa m obi mma o ka a hapụ anyị ka anyị nawa n'onwe anyị ka nwoke mmadụ ka a jụọ ase ihe ọ na mbọ na-agba bụ mgbakwuchikọ na-agba. Ọ na-ewe ka anyị ekene gị. Daalụ sa. Onye isi anyị Kpakpando TV na-ekene gị. Biko anyị chọrọ ịmata ihe ọ dị gị ka ọ ya mere na ndị Igbo ndị na-achị ndị Igbo anaghị ajụ ese Nnamdi Kanu. Ọ bụ ihe nwere ikwu nke ya kịta. O nwere ike ụbọchị ọzọ nọgara anyị nwere ike kwuo ihe ụfọdụ maka. Mana ịnụkwa na agbara egwu eke na be Nnamdi Kanu. Ọ bụrụ na ha agbara o nweghị ihe jikọtara mụ na ihe ndị mkpa bụ ha mee ihe otu o kwesịrị. Kedu ihe mere o ji dị gị ka ọ na ha ada eme ihe otu o kwesịrị? Ya bụ maka ijigodo ese nwanne ha nwoke o kwesịrị na ha ga-ajụ ese nwanne ha nwoke Nnamdi Kanu. Kedu ihe mere o ji dị gị ka ọ na ha ada ajụ ese ya? O nwere ike ọ bụrụ otu ha si achị anyị achọghị ka onye ọbụla na-ekwu uche ka eme ihe otu etu ekwesịrị isi mee ka onye ọbụla nwere ihe. Onye daalụ. Nwada ya ekene unu. Ewe n'iwe. Ogo onye Igbo. Abụ m onye Igbo. Biko kedu afa gị? Afa m bụ Chinoyere. Nwada Chinoyere mara mma, nwada daalụ. Biko dịka ihe sada n'obodo anyị ndị na-achị ndị Igbo ada ajụ ese nwanne ha nwoke Nnamdi Kanu ka ihe mere o ji dị gị ka ọ ya mere na ha ada ajụ ese ya. Amarọkwa m ihe mere mana akụkọ karịkwa maka ihe na-eme n'obodo anyị bụ Naịjirịa kịta maka na agụụ na-achọzi ịbụ ndị mmadụ. Ịma na ndị amị gbara egwu eke na be Nnamdi Kanu kemgbe ahụ afọzi agha ndị na-achịkwazi ndị Igbo ada ajụ ese ya ajọghị ịma ebe ọ nọ. Kedu ihe mere o ji dị ka na ha achọghị ime ebe ọ nọ? Ihe mere o ji dị ka achọghị ime ebe ọ nọ bụ maka na onye ọchịchị anyị bụ Muhammadu Buhari adịghị eneta anyị ọfụma and ọ lapụrụ anyị na Naịjirịa wee gbalaga mba ofesi n'ọdụrụ ebe ahụ. So ya bụ emerụ ma onye nke agbagodiri egbe anyị ma nje esie because na onye na-elekọta anyị anọghị anyị nso ọ jụghị anyị ka anyị si wee nọrọ ọ bụzi anyị ga-ajụwazi onye na-eri ego anyị ka ọ ga-esi wee nọrọ. So anyị nọwa anyị nọkwazi ebe anụwa ka anyị na-elekọtazi n'onwe anyị anya because na onwe ọzọ onye na-elekọta anyị na Nwada bịa ka anyị mara ebumnobi gị.
biko anyị na-agagharị ka anyị mata obi m n'obi ndị mmadụ ịma agwala egwu eke na be Nnamdi Kanu ndị Igbo anyị achọrọ ndị na-achị anyị achọrọzi ịjụ ese Nnamdi Kanu ka ha mara ihe mere ya mana ọtụtụ ndị mmadụ bụ ndị Igbo na-ajụkwa ese ya mana ndị na-achị anyị achọrọzi ịjụ ya ka ihe mere o ji dị gị ka na ndị na-achị anyị achọghị ịjụ ese ya agwa Igbo onye Igbo ịnụkwa na agbara egwu eke na be Nnamdi Kanu anọkwa m kemgbe a gbachara ya bụ egwu eke Nnamdi Kanu anọrọ ọzọ ya bụ ndị na-achị ya ọbụla ọzọ ya chọọ ịjụ esi ya ka ihe ọ dị ka ọ ya mere na ha achọghị ịjụ esi ya ọ bụ ihe ọ na-emebiri ha amaghịkwa m onwe ihe ọ na-eme kama na ihe mmadụ na ha si na Nnamdi Kanu bata na a ga-enye ha na a ga-eme Biafra ka ọ gịnị nwa antu na-enye ha Biafra na ndị Igbo dị jelosi n'ime onwe ha na nwere ike igbuchi onwe ha so na ha achọghị ka ọ fụta so m na-ekwukwana na ha chọrọ ka ọ fụta ka Biafra ha ruo ha ka ndị Igbo nwere onwe ha na ndị Hausa na-egbuzi ha egbu dala ya ekene gị mba anyị bụ ndị Igbo oge ndị Igbo anyị bụ ndị Kpakpando TV anyị na-agagharị anyị bịara obodo unu tata ka anyị mata maka ndị eke ji agba egwu eke na be Nnamdi Kanu ya bụ Nnamdi Kanu na-azọ maka ndị Igbo na-azọ dị m na mma ndị Igbo kemgbe a gbachara ya bụ egwu eke wọlọ ezi onye ma ebe Nnamdi Kanu nọ ndị ọchịchị anyị ada ajụ ese Nnamdi Kanu anyị sị ka anyị gara ka anyị mata kedu ihe ọ dị gị ka ọ ya merụ na ndị ọchịchị anyị achọrọ ịjụ ese ya bụ Nnamdi Kanu ka ha mara ihe mere ya mana ebe Nnamdi Kanu bụ ezigbo mmadụ and bụrụ ya mara ama n'obodo o kwesịkwara ka ha tinye aka chọọ ebe ọ nọ ma ọ bụ ndị Boko Haram kpụọrọ ya ma ọ kwara ndị ole kpụọrọ amara na-emere kidnap ọ bụrụ na ekidnapụrụ ya achọwa ka achọta ebe ndị ahụ nọ na ha nwere ike ha bụ ndị kama ọkachamara ga-amata ebe ọ nọ achọpụtazie ya kpọratakwa ya ọ bịa nọrọ n'obodo anyị nna ya ekwudalụ dịka ihe si wee dị ugbu a ha achọghịkwanụ ịjụ esi ya maka na ọ dịghị m ka ha na-ajụ esi ya kedu ihe ọ dị ka ọ ya mere na ha achọghị ịjụ esi ya ọ bụrụ na ha achọghị ịjụ esi ma na ha ma na ebe ọ nọ na ha so wee tinye aka mkpụga ya n'ebe ọ nọ ma ha kpụgara ya n'ime ọhịa ma ọ bụ na ebe zoro ha n'ime ụlọ mmadụ zoche ma ha ma ebe ọ nọ ọ bụrụ na ha achọghị iji esi e kwesịrị ka ha jụọ esi ya bikọs ofu onye anaghị akpụta ọkpa ugwu mara onye ọbụla nwekwara ọkpa ụzọ ya ọkpa n'ugwu amakwa ya ọ na-abụ ya kpọọ ọkpịa mkpọkọrọ ndị agbata obi were emere ihe eji ekpofu ewere emere ihe eji ekpofuta anyị ekpofusi nta onye isi daalụ nna ya ukwu anyị ekene gị daalụ sa biko ka anyị mata afa gị aha m bụ Elda Okafọ Ani onye ugwu Ajị na Amaechi ọkụ n'anọ Elda ya ekene gị sa ọ ga-abalị gị ọ dị mma ya dịrị nna mma nọn thank you agụ na Nnamdi Kanu aji agba egwu eke na be nne ya and anyị were leaders anyị were ndị anyị na-akpọ ndị na-achị anyị ndị na-achị ndị Igbo kemgbe a gbachara egwu eke afụlọzi Nnamdi Kanu anya and ndị bụ ndị na-achị ndị Igbo ada ajụkwa na-esi ya anyị chọrọ ịma ihe ọ dị gị ka ọ ya mee na ha ada ajụ esi ya Oyisi ndewo daalụ ihe mụ ghọtara oge nke mere ha ga-ajụ esi bụ na ọ maka na afụrụ ya eme na ada ajụ na-asị ya because ọ bụrụ na afụrụ ya ajụakwa asị ọ na-adịzi mma na agbachi nkịtị ka a na-afụghị ya ọkarọkwa mma ọkara mma atọ Igbo kwesịkwara ịfụta jụ asị ya na amara ebe ọ nọ so that ka amana ya ga-agakwa mma n'obodo a because anyị kwesịrị iwere onwe anyị Biafra aha anyị na-azụ ọ dịkwa anyị mma daalụ nwanne biko ka anyị mata afa gị afa mbọ na Fraịde daalụ Wada ị bụ onye Igbo ị bụrụ onye Igbo mana ị na-anụ Igbo biko anyị bụ ndị Kpakpando TV kedu ihe ọ dị ka ya ka ihe iwe ike itinye n'ihe a brọda anyị kwu nkịta ka ihe mere na ndị Igbo ndị ọchịchị ndị na-achị anyị ndị a na-akpọ political leaders nọ ndị iti ejighị ajụ ese nwanne ha nwoke Nnamdi Kanu
a na-achọ achọ kemgbe a gbachara egwu eke na be ha ka ọkwa ịnụ na-agbara egwu eke na be Nnamdi Kanu oke n'ohi ya mana ime onye a na-akpọ Nnamdi Kanu ka onye ọ bụ Nnamdi Kanu bụ onye ama ama n'ala Igbo and ọ chịtụrụ obere amati ọfụma ọ chịtụrụ obere ke ndị ọchị onye isi anyị ekene gị anyị chee mata kedu ihe ọ dị ka ọ ya mee na ndị ọchịchị anyị ya bụ ndị isi ndị Igbo ihe mee na ha anaghị ajụ ese Nnamdi Kanu kemgbe gbachara egwu eke a na-achọzi ya achọ ihe nwere ike ikwu bụ na onye my brother kwuru onye nke akwuchefu bifo nke bụ eziokwu Igbo kwesịrị ịna ajụ ase mana anyị mago ka m kwukene na Igbo aghọtabeghị uwe mana Chineke ga-eme ha aghọta uwe jụọ ihe kwesịrị ime mekwe na ihe kwesịrị ime ise daalụ nwanne biko kedu afa gị afa m bụ Chijioke Ugwu Chijioke anyị ekene gị daalụ biko ewe n'iwe anyị bụ Kpakpando TV dịka ihe si ada ugbu a n'obodo anyị na-agagharị na-ajụgasị ndị Igbo anyị ajụjụ maka na ịmago ka ihe si wee kwụrụ ọtụtụ ihe na-eme mana nke anyị chi matagodi taa bụ ihe ndị mmadụ otu o si wee dị ndị mmadụ ihe ọ dị ha ka ọ ya mere na ndị na-achị ndị Igbo maka onwe ndị anyị na-akpọ political leaders ihe mere na ha ada ajụ ese ndị Igbo anyị especially Nnamdi Kanu bụ onye na-azọ maka ọdịmma ndị Igbo kemgbe ọ gbasara egwu eke na bịa ada ajụzi ese achọghị ịma ebe ọrụ maọbụ ihe mere ya sa anyị chi ịma ihe ọ dị ka ọ ya mere na ndị ada ajụ ese abụ m onye ugwu aja ọkụ na anụ daalụ sa biko kedu afa gị efa m bụ Ugo White n'ugwu aja ọkụ na anụ Ugo White daalụ sa ya ihe mere anyị bụ ndị Igbo shukwu ha anyị n'eka ihe njisiri na ihe mere anyị bụ ndị Igbo shi anyị n'eka bụ ọkwa ịhụrụ ndị bụ ndị sineti anyị ka anyị dị ka n'ọchịchị gbagochere Abuja ọ bụrụ na ha ajọwa Biafra eruwe anyị eka ọ bụrụ na ha ajọọ Biafra anyị wabụ ndị OPEC ka anyị ji n'ọnụwa ọmụ na eruwe anyị eka ọsịsọ ihe njikwuru ha bụ na ka ha jikwuru soro ndị Hausa ịghọtara ya ọ bụ ihe mere o ji eruwe ha anyị eka ha ji ebe ọmụ si na onye ọbụla egbudete na sineti ọ nọ na-eye so onye ọbụla ka ha na-abịa onye ọbụla nọrụbe ha ịhụ na Biafra eke Nigeria Biafra eruwe anyị aka yes welcome biko isi ekene m biko anyị bụ ndị Kpakpando TV kemgbe a gbachara egwu eke na be Nnamdi Kanu anyị amalọzi ebe ọ nọ and ihe mere ya na ihe mere Nnamdi Kanu ndị na-achịkwa na ya bụ ndị a na-akpọ ndị ndu ndị Igbo ndị nọcha n'ọkwa ọchịchị dị iche iche anaghịkwa na ajụ ese ya kedu ihe ọ dị gị ka ọ ya mee na ndị a anaghị ajụ ese Nnamdi Kanu dayo ihe a na-ewe m iwe kemgbe na Biafra war a na-nwere ọgụ na ka anyị mebe ụzọ okwu anyị ga-eji were ụwa anyị eweghuzi ụwa anyị shahafa ya anyị na ọba anyị je were ụwa anyị ndị Hausa na beke ha ndị Igbo na beke ha ihe mere anyị were ọyịra anyị gara eji eri ji ejiri we egbu m nkịta akịrị otukwu n'ụwa ewughere nke wasị m were njebe eri kịji otukwu bụ tụpụrụ tụtụpa cheji mana na wapịaghị ego ndị Hausa na wapịaghị ego ejiri onwe ha hụ Nnamdi Kanu na onwe chọrọ ka ọ nafụta anyị n'aka ndị dọfụta anyị n'aka ndị na-emegide anyị Nnamdi Kanu na onwe ya ha na-agba ebe ọkụ mebi megide ọ bụ ihe dịkarị shahafọ this man nwoke ahụ na-ata ahụhụ ka eji ma iwe Nelson Mandela ọ na-eme ka eji eme South Africa ndị South Africa were onwe ha onye ọbụla dodobeghị ọ bụrụ na ọ bụ na anyị hụ Nnamdi Kanu alawansị ka anyị nwee ike iwe Biafra ụda na-akwado Naijiria gbagoro gbada ụda na-akwado shahafọ ya anyị na-aba anyị na be nna anyị were onwe anyị ndị Igbo were onwe ha ndị Yoruba ji ewebekwu Yoruba ndị Hausa na-abụ ndị Hausa ọ bụghị okwu niile dị biko bịa ebe mara achị ihe mmedoghịkwa anyị ndị na-achị ndị Igbo nke na-achị so ndị Hausa achị ha ghọta na Igbo bụ Igbo niile bụ na Kpakpando nke ya bụ nke ọtụtụ ka anyị nwee ike were ụwa anyị ghọta ụwa anyị rijuo akwụbe nke anyị dịka ụzọ be anyị dị anyị bụ obodo ndị Hausa bụ na-achị anyị kemgbe e nwere odo okwu n'onye Igbo chinarị ọ bụ ka e ji eme achịkwara anyị bụ nna na anyị bụ na ya bụ nna
anyị bụ mgbe anyị bụrụ na atọ saa afọ anyị bụ ndị Igbo anyị were ụwa anyị rụọ ụzọ be anyị jiri akwụbe nke anyị ọ yiri niile bụ Naịjirịa efu emegị anabe ndị Hausa ọ bụ ihe kwesịrị biko ka ihe ọ dị gị ka ọ ya mere na ndị na-achị anyị ekwe ha ajụ ese Nnamdi Kanu ọ na-emebiri ha gọọmenti ihe chọrọ ịgba ọrụ bụ ihe aja ada gị asa ya bunugo ịmara onye ikokwe n'ọkwa ọ dịka ndị ọzọ mechicha ya were ihe ke ya ha kpọ anyị bụ ndị ọ na-emegide bụ ndị na-arụ n'ọkwa and ha jigoro ọkwa ha na-eje akpa ha ọ bụ ka eji mehiere iji akwụ na anyị na ụwa anyị bụ ndị Igbo medi tukwuru ege na-akọ ya ọkụta ọkụ ọ bụ ebe ihe dị na ya nna ya ukwu daalụ kelekwe m nna m ukwu anyị kelekwe gị biko kedu afa gị sa afa m bụ chief bụ igwe chief anyị ekene gị chief biko kedu ihe ọ dị ka ọ ya kpatara na ndị na-achị ndị Igbo anaghị ajụ ese nwanne ha nwoke bụ Nnamdi Kanu ihe kpatara anaghị ajụ ase Nnamdi Kanu bụ na onye ọbụla na-ajụ ekpe ka a na-ajụ na Nnamdi Kanu bụ man ọ bụ nwoke tọrọ ka ọ zọpụta ndị Igbo mana ndị Igbo nọ n'ọchịchị nọ n'ọkwa na-aza ekpa ha achọghọ ka anyị were onwe anyị maka gịnị ha na-aza ekpa ha nọmba 1 anyị nọrọ na anyị were Boko Haram anyị hụrụ na na-egbuchi mmadụ ebe niile mana ndị na-apụ egbe nọ n'Aba ejide ha gbukechi mana anyị nọ na gọọmenti ndị Igbo nọ na gọọmenti na-enweghị ka ihe ha mere eji gbagbuchike ha niile mana ndị Boko Haram ahụrụ na ha pụ egbe na-egbukechi ndị mmadụ achịghọ ka eji eme ejide ndị Boko Haram akwụchi Boko Haram mana sọnsọ ndị Igbo na-apụ egbe eji ejide ha gbagbuchike na ọdụghọ mma Nnamdi Kanu na-azọ right ndị Igbo mana ndị Igbo ekweghị na ha na-anabata maka ọgana ekpiri ego nọ n'ọchịchị Nnamdi Kanu bụ nwoke eji ege mba nna anyị ekene gị chief anyị ekene gị daalụ sa daalụ maka ihe iwere ịgwa ndị Igbo onye a na-agwa ndị Igbo bụ ntabi gboo na-ekenye ndị Igbo egbuchechikerin mana ndị Boko Haram nọkwa na-egbuchechi mmadụ rite ka anyị ji nọrọ mana achọghị rite ka anyị ji nọrọ iwe ha gwara ndị Boko Haram sọsọ ndị Igbo na-apa dị egbe na-ejere onwe ha ejide ha gbuchechi ọ dụghọ mma chief daalụ sa No comment. Onye isi anyị ekene gị biko afa m bụ Tobechukwu anyị si na Kpakpando TV wee na-abịara ugbu a dịka ihe na-eme n'obodo anyị biko anyị ga-ala ike ịmata afa ya awa anyị ekene gị dịka ihe si ada ugbu a n'obodo anyị amaghọzi ebu ekesi anyị awụ ụfọdụ si na ndị Igbo enweghị eze ụfọdụ si na ndị Igbo nwere eze biko Igbo enwere eze biko kedu onye dị ka onye bụ eze ndị Igbo onye dị ka onye a bụ eze ndị Igbo onye ndị ihe si na Nnamdi Kanu bụ eze ndị Igbo o si na o nwere mmasị banyere ịhụnanya ndị Igbo na ịchịkọ ndị Igbo ọnụ ha wee malụ onwe ha malụ ihe ha na-achọ malụ ihe mere ha ji wee bụrụ ndị Igbo ndị ọzọ bụ ndị gabigara ụdị ya gabigara n'ụzọ wee kwụsa mana Nnamdi na-aga n'agbanyeghị ihe ndị ọchịchị na-eme ihe achọghị ịma achọghị ịzọpụta ndị enwere onwe ya mere ndị wee na-ekwusi wee na-asị na Nnamdi Kanu onye kwesịrị ka etu dịka eze ndị Igbo kwesịkwara onye kwesịkwara ka a na-abụ onye a na-asọpụrụ na ọ bụrụ na ewere ihe na-eme na Igbo ọ bụrụ ekwucha agbụ
Power ya ekene gị. Dịka o si ara n'obodo anyị ugbu a, Nnamdi Kanu, imirikiti kwetara na ọ bụ Nnamdi Kanu bụ onye isi ndị Igbo. Mana kemgbe ndị gọọmenti nke etiti gachara egwu eke na be Nnamdi Kanu na Abia steeti Afara Ukwu, o weghọzi onye ma ebe Nnamdi Kanu nọ. Ndị na-achịkwazi anyị ya bụ ndị ndu ndị Igbo, ndị a na-akpọ political elite leaders n'ọnụ iti. Ha anaghịkwa na-adresị nwanne anyị nwoke Nnamdi Kanu. Kedu ihe ọ dị ka ya mere na ndị a anaghị adresị nwanne anyị nwoke Nnamdi Kanu? Ihe mere na ha anaghị ajụ ese nwanne anyị nwoke onye ndu Igbo bụ na ha nwere ihe a na-akpọ n'oyibo selfish interest. A na-azụ onwe ha, na-azụ onye ga-abụ eze, na-azụ onye ga-akwụ ọtọ, mana ewere onye kwere abụ eze wekwe na-ekwu ọtọ karịa ihe. Ọ maka na ha ejikọghị onwe ha ọnụ chọọ Nnamdi Kanu na ha mara ebe ha nọ. Because no maka na ha na-azụ onwe ha ihe ga-eme ka akpa ha ju ọsọ akụ onwe ha ka ha na-azọ ka ha build all their own family, ha zụọ family nke ha, ndị obodo nke ha ka ndị ọzọ gara iso na ndị ahụ. Ọ ya mere otu dịka ha mara ebe Nnamdi Kanu. Mana ọ bụrụ na ha ejikọ onwe ha ọnụ chọọ Nnamdi Kanu, ha ga-akwụ ebe. Power ya ekene gị. Biko tupu anyị na-akachi ya, ewere election a ga-eme na 2019 na-abịa. Ndị PDP, ọtụtụ pati dị iche iche wepụtago ndị ndu were dọrọ ha ọkwa ọchịchị. Kedu onye ọ dị gị ka ya ga-emeri n'ime ha? Maka na Buhari ka ndị APC wepụtara, Atiku ka ndị PDP wepụtara, tekwara pati ndị ọzọ. Kedu onye ọ dị gị ka ya ga-emeri? N'ihe a na-ahụta anya na ihe megoro mgbe gboo ndị ka na-eme, anyị hụtara na Atiku na mgbe ọ na-achị na ọtụtụ ndị mmadụ na-eriju afọ, ma ọ bụ onye nke ịbụọ na ndị ọchịchị obodo a bụ Naịjirịa. Mana mgbe onye nke na-achị ugbu a banyere, ọtụtụ ndị mmadụ na-anwụ n'ụzọ, agụụ dị, pipụl na-eti mkpu na-asị na agụụ egbugbe ha. Ọtụtụ ndị mmadụ akwụbeghị ụgwọ ọnwa. Ndị nke a kwesịkwara na ịkwụ akwụ na-akwa na-akwụziri opekata mpe a na-akwụ n'ụgwọ ọnwa. O metụtara ọtụtụ ndị mmadụ nke na ha na-eti mkpu onye nke a na-achị ka ọ rituo ka onye ọzọ chịọ, ka anyị mara ka ọchịchị ahụ ga-esi wee dị. Na ihe na-ahụta anya onye mfu ga-ewin ya bụ ihe ma ọ ga-emeri n'asụsụ Igbo bụ Atiku ga-emeri, kama na ihe ga-abụ nsogbu bụ onye nke na-achị aga-ekwekwe wee yi ya bụ ọkwa. Power ya ekene gị. Daalụ, ọ ga-abalụ gị. Ndị Kpakpando na-ekene gị. Kenekwa m ụnụ ndị Kpakpando. Daalụ. Na-eche ejekirizi anyị na ihe onyonyo nke YouTube. Daalụ. Agha dịrị okorobịa agha. Agha dịrị okorobịa agha. Agha dịrị okorobịa agha. Agha dịrị okorobịa agha. Bana agha dị njọ agha. Bana agha dị njọ agha. Bana agha dị njọ agha. Obodo bana agha dị njọ agha.